Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ ọrịa eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị na ọmaka ga-emere anyị asị ma ọfọ tigbo ndị ajọ mmadụ tigbo ndị ilo. Osisi fụrụ anyị na-atụ ufere asị na ofu ufere na-amapụ na sọsọ ọnụ asị n'ukwu oriakụ oruwana. Onye ọchịchị ya onye jọọ ya eme anya bụ onwe a sị na ọmaka ga-emere anyị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị na igbo n'ihu na anyị ga-egbute mma igbo na afa egbute mma igbo n'aka nna egbute mma igbo n'aka ịkpa egbute mma. A sị m na nche adịghị eme odogwu ihe ọma ga-emere anyị maka na adị oke ibe ma na-akwa akwa ise. Aka m bụ onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Tata ejego m gụọ ọfọ na temple n'isi ndị enyi m niile, gọkwazi ọfọ n'isi ndị friends of the temple ndị anyị kiretiri ọfụ ma ndị anyị tinyego na WhatsApp group ma ndị anyị etinyebara. Ndị ọbụla bụ onye enyi anyị ihe anyị na-eme na temple Ugochi tubelu na temple na-amasị anyị na-ekwubi okwu ngọzi n'isi ụlọ na-asị na ihe ọhụrụ bụ ezigbo ihe ga-ebido bebe na ndụ ụlọ ya na ihe nkụta ụlọ. Anyị sị na ihe ọma ga-eme ndị nọ na mba ofesi nọ na ana mmadụ asị m na unu ga-ebute ike mmadụ 20 wee bata n'ụlọ. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ na ọ ga na-eme na be ụlọ n'otu n'otu. Agụgụ m ọfọ gwa ọfọ n'isi ndị na-aga ọfọ 21 days okwu ga-agọba ndị na-esonyere m na mgbasa ozi a, ndị na-akwara ha nnecha ihe onyonyo m ha tụsara ya ndị ọzọ. Ha sị na ọmaka ga-emere ụnụ. Kwazi ọfọ ndị isi ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche wee na-asịkwa ụnụ echefukwana na December rituals na-ala asị for 14 days ya ebido na December 3 nke ọnwa December. Ndị mmadụ esendibego their wish isonye na ya bụ ritual nke ọnwa December. Then ọtụtụ ndị mmadụ ndị nwekwara mmasị ka ha sonye na Friends of the Temple gradually and ma add ha gradually na the WhatsApp group and ma adịba busy but gradually mother ma afa ọ dike ma afa ga-adịrị ya adịbara ya ma adịgo na the group ma ọ not ị ga na-eketa oke na ọfọ na okwu na-ekwubi n'isi ya ma ọfọ na-agụ n'ime abalị 3 AM na nke na-agụ n'isi ụtụtụ n'ime temple anụbere ụtụtụ niile. Achịkọkwa aja n'ụtụtụ a n'isi mmadụ niile ụmụ ọdịnala Igbo kwubikwazi okwu n'isi onye ọbụla. Isiokwu mbụ na ị ga-adịrịrị mma mana isiokwu nke ụbọchị taa anyị ji wee bịa bụ ka anyị rụtụsịa aka n'ihe niile ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. A sịrị omenala ndị dere ndị ka nke anyị wee dere anyị. Ọdịnala Igbo ga-adịrịrị. Isiokwu nke ụbọchị taa, coming back to your root and all you need to know in ọdịnala. M emetụgasị ya aka nwayọ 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 nwayọ. Ọwa ajụjụ ndị mmadụ jụrụ m ya ka m chọrọ ịza taa.
only in a video. It's not by mistake in this video. That's a reason. Now, Nanjadebe may cook your cool, this getting them mother, fans and followers all over the world. Onwere ndị na-anụ onu a taa mana bido taa n'ihe mgbu ha ga-ebido chenji ba. Ndị na-arụ ọrụ ha ga-ebido kwụwa ha ụgwọ taa. Onwere ndị nọ under the influence of this video mere taa. Kebe eziokwu bụ na ikesia meseji ya taa na you will receive a call that will change your life. Some will receive a message that will change their life. Some will receive a alert that will change their life. Mmadụ iri na anọ ga-eketa oke na okwu a nchọrọ ikwuta na okwu sienu all over the globe. Ozi ya sị m kwuo n'ụbọchị taa. Taa mmesịa vidio agbago m ụzọ wee jee rụọ ọrụ na temple. Mmesịa vidio akwado m nwere ebe a na-echi ọzọ. Nna m ochie na nwanne my mom na-echi ọzọ n'ụbọchị taa. Ọ na-echi ọzọ ndị clan ha na-echi ọzọ dara. Ọ na-echi ọzọ dara, ndị nze na ọzọ ga-anọkwa ya. Tata ọ na-ebu ya na-akpọ ibu ego ọzọ. Obuche ego ọzọ otu ugo duto ụdị ọzọ ọ na-eji ọzọ ndị clan ha na-eji ọzọ n'omenala Igbo. O so n'obere ọzọ enwere ike ide eji mekọta ihe niile almost in one day. Ọ dịrọ ka ọzọ Eze-Ana abụrụ ọzọ ọzọ na-ewu ogologo oge maka na ihe niile bụ stage by stage maka na ana-awụ isi mmụọ. So for you to be ordained ka ị bụrụ Eze-Ana, then you must follow the protocols. Dịka nsi wee kọwa bụ ụbọchị mgbe nchiri ọzọ, agwa m na ọzọ eriri bụ nnukwu ọzọ. Enwere ọzọ ndị a na-agba eriri n'okwu maka ndị esonyebere m ụbọchị mbụ kọwara ya na ihe a na-akpọ ọzọ eriri ka mkpụlịta traza m ka iwe fụ my own. Ihe a ka a na-akpọ ọzọ eriri. Ịfụrụ ụkwụ m na usage ịnọ n'ụkwụ m na ọzọ Eze-Ana, ịfụrụ ya ọtụrụ dị ya. Nwere ntakwa ụkwụ nke saịdị ya, ntakwa ụkwụ maka na a na-atụpụ nwata awọ, a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute gagara ya. Efụkara ụkwụ nke aka ekpe mefụrụ ya, double rope. Ihe a bụ the biggest ọzọ. Ya nkọwa ka dị maka ebe maka ajụjụ ndị mmadụ jụrụ. Enwere ọzọ ndị ọzọ ụkwụ ọzọ eriri na-agba njata. Ihe a na-akpọ ya bụ njata, ya mgba n'ụkwụ ka na-akpọ njata n'ọdịnala Igbo. Ụfọdụ akpọ ya ọzọ eriri, kpọọ ya eriri ụkwụ, eriri ọzọ. Ịgbata ihe ọnụ na-akpọ ya. Then eriri ọzọ a bụ nnukwu ọzọ ka o nwere ndị ọzọ na-echi ọzọ obere ọzọ gasị. Ọzọ abụrụ ihe ị na-eji aka agụrụ ụdị ọzọ ị na-echi. Ọzọ ya clan ya village na-echi ka ị ga-echi. And enwere reason ndị ọbụla ga-echi nke ha na-echi. Now na ya bụ ọzọ bụ na nke clan my mom ha na-echi bụ ọzọ a na-akpọ ọzọ dala. Ha bịara agba eriri n'ụkwụ, ha dị agba eriri n'ụkwụ.
enwekwara ọzọ ndị ọzọ gasị ndị adị agbụliri n'ụkwụ. Denụ mana abịa na among the nnukwu ọzọ ndị na-agba eriri n'ụkwụ, ndị na-agba eriri n'ụkwụ dịkwa dabam grade by grade, mana ọ bụrụ ọzọ niile na-agba eriri n'ụkwụ bụ ọzọ Eze-Ana. Yes, ọzọ Eze-Ana bụ karịcha maka na ana bụ isi mmụọ. Ụzọ a na-echi ọzọ Eze-Ana, a na-enye gị ọfọ ana, ndị ikwu nne ga-ebutere gị ọfọ emere gịnị na ọfọ eji arụ ọrụ. Ọfọ eji arụ ọrụ bụ ị ga-eje na-eje n'ihu ana eji mgbe ọ dịcha ijekwa arụ mother earth. Ọfọ emere gịnị bụ nke ị ga na-etinye n'akpa ị na-eji okwu n'obodo, ikwuchi okwu ikwubi okwu dịka Eze-Ana eti ọfọ na si n'ihe a naghị etu a isi mara ka o si wee dị. Onye ọbụla sizikwa na ihe ikwuru abụrụ ka o si wee mee a na jọji ya tinye ọfọ na n'ọrụ ikwuo n'eziokwu niile ma maka na ọzọ Eze-Ana a ga-asa gị ile ị ga na-ekwurịrị eziokwu mgbe dum. Ịghọtara ya? Ka bụ ihe kwesịrị ịma. Then abezie na eriri agba n'ụkwụ nwere mmemme dị iche iche a na-emeri ya bifo agbanye mmadụ eriri a n'ụkwụ. Ịghọtara ya? Ọ bụrụ na onye gba eriri n'ụkwụ chụrụ ọzọ eriri bifo ọnwụọ ma ọ bụ ọ bụrụ na o jiri aka ya wee mebie eriri a gbara ụkwụ, a ga-enyechọta onye chikwara ọzọ eriri ọzọ Eze-Ana. Ọbịa o nwere ihe ndị a ga-ewetasị bifo aka ọtọ onye bụ eriri bifo erie maka na ime na-ebute eriri a. Ịghọtara ya? Ihe ị ga-eme bụ na ọzọ Eze-Ana ị ga-eweta ofu mkpi, ofu oke ọkpa, ofu nnekwu, ụzọ ọjị 9 maka na ihe anyị na-atụ bụ nzu 9, ji 9, nkwụ 9. Enweziri ka ọ bụrụ na ndị pere mpe ewere bọtụlụ nkwụ 9 wee mechie anya 9 anwa. Ọgwụkwa nnọọ ndị buru ibu ma a na-ebute katọn nkwụ 9. Then ihe ndị a ka anyị eweta egbu onye bụ ọkụkọ ụdị n'ihu ana wee godoro ana wee gwa ha na nze anago. Ihe ndị a ka ọ ga wee mesizie wee gheta eriri ahụ ọgba n'ụkwụ. Ịghọtara ya? Maka onye chiri ọzọ Eze-Ana. Ọzọ Eze-Ana nwere protocols a na-efolo. Ọ bụrụ ihe ị ga-emewu na 1 week, bụrụ ihe ga-emewu na ụmụ ndị na-emegide nke ha years maka na ọ na-eri ego, nye ha ọzọ kacha eri ego. Ịghọtara ya? And ọ bụ ọzọ kacha wee nwee nsọ mma mmadụ ụfọdụ ihe atụ dị na ya. Onye ọzọ Eze-Ana adịghị eri ndị nwaanyị nọ na nsọ siri. Onye ọzọ Eze-Ana adịghị eji ije abalị. Onye ọzọ Eze-Ana adịghị akpọ nwaanyị eje họtel. If for any reason ị chọrọ ịlụ nwaanyị, lụọ nwaanyị onye chọrọ ụlọ ọgwụgwọ ofu nwaanyị ezuru ọrụ na be nna gị. So and so many other things we nwere ike ịgosipụtazi ebe a maka na ịbụrụ onye ọzọ. So ya bụ ihe ị kwesịrị ịma gbasara ọzọ Eze-Ana. Then ihe na-akpọ ya wee mechaa ụfọdụ ihe dị iche na ọzọ Eze-Ana na ọzọ ndị ọzọ. Nwere ihe anyị na-akpọ ịnọ na-akwụ ọzọ ị ga-ana for 21 days mmeri nwaanyị si for that 21 days in preparation for the ordination, in preparation of the chige fotazo ụbọchị a ga-etube gị ugo. Ma echefu ihe a dị n'isi m na ofeke nwere ike ije n'afịa jegoro okpu a na-ere ya n'afịa. Ịghọtara ya? Okpu ndị nze a na-ere ya n'afịa. So ofeke ọnwa nwere ike ije jegoro ya mana nwere uru mba ọ bara ofeke maka na onye okpu na-agara ọnụ. Ịghọtara ya? Ọ na-agara ọnụ. Ego iji gote okpu a nwere ike ichi ya chi okpu ndị ọzọ maka na okpu a ịfụrụ na
Current price here almost about 15k. Whatever you make, you go there more than that. Not depend the big go, man. Over now, you can main market and then out here in wholesale. Whatever 15k. We know maybe another about 20. Now you can see the whole fake JJ go there. What do you about there? Because in we give JJ 2 mobile open doors of forget it. Then Ganasiana now, only had a book. We have Uber the each. Acha nne Uber iche. Na me na acha tere ya Uber iche. Ndị a ndị nnukwu a Ugbo n'Ugbo. N'obodo ụfọdụ n'ala Igbo, ị nwere ike anyị emeghara ụka igburu obodo ede ma ọ bụrụ na igburu onye nze. Mana obodo ụfọdụ ndị na-edebe ahụ na ha marachara ihe nwere ike ofeke ejegoro egwu. Mana enwere ike ịgbanwe nkịtị igburu ofeke gburu obodo ede maka na ọ nọ n'ime ahịa. Mana ihe ị ga-eji onye chiri ọzọ bụ ofeke enwere ike iti ugo ya. Otu ihe anụ ugo ya, onye nzọ ọbụla nọ n'ụwara ite na pịada ugwu. Nwere ike ịnwe anwati ugo. Ugo a bụrụ for fancy. O nwere meaning they stand for. And ugbo n'iche dị n'ime. Onye ọzọ Eze-Ana ọ bụrụ na nchọ enwere ike itinyekwa another 2 side ya nke ma dị 4. Nwere ndị ọzọ na-etinye 1 or 2. Ghọtara ya? Mana Eze-Ana nwere ike itinye 4. Ghọtara ya? Maka na Eze-Ana ka ụcha karịcha. Ghọtara ya? Ana bụ isi mmụọ. Then ihe ọzọ na-achọ ịkọwara gị bụ so ịghọtago na ugbo a na-etinye na ya ugbo n'ugbo. And ugbo n'ugbo a is for a purpose. Ugbo n'ugbo a is for a purpose ka eji etinye ya bụ ugbo n'ugbo. Ghọtara ya? Then ihe ndị ọzọ ji iwu mbanye na ya. So nke a bụ maka ndị na-azụ ihe gbasara ọzọ. Ọzọ ndị ụka nwekwara ọzọ ihe dịka ọzọ a na-akpọ night. Ọzọ ndị ụka. That night bụ enwekwara night grade by grade. Enwere ndị obere night. Then nwekwa ndị nnukwu night. Then nwekwa ya na-akpọ papa night. Ndị nwere ike ịpụta na bishọp bịa na ndị ya apụta na popu bịa. Ndị papa night ndị nwere ike a na-akpọ ha meeting na room. Na Anambra State anyị nwere ndị papa night nke ndị ụka. Enwekwa ndị nọ n'obere night like St. John International. Enwekwa ndị nọ na obere night. Nwee nke ndị na-akpọ night of St. Murumba. Nnukwu night. Nwekwa ndị bụ night of St. Sylvester. Papa night ka ọ bụ. Na Anambra State anyị nwere ndị dịka ya lee mmadụ dịka Sage Bongbelu. Enwere St. Peter Obi. And I think Uri Obiano so na ndị papa night. Then ndị ọzọ gasị nwere ike bụ gaba asị ka nwere Anambra magara atụ. Ndị nwere ike icheta na. So etu a ka ọ dịkwa. Etu a bụ fugo n'ọzọ ndị ụka. Enwere level by level. Ghọtara ya? The papa night and St. John International. Ọ bụrụ ndị agha dịka asị na ọsọ Christopher anọ the same. Ghọtara ya? So ihe na-achịkọwa na-abịa na ọdịnala before ndị ụka ọbịa abịa bụ their night. Enwego the ọzọ ndị nze na ọzọ or the custodian of the culture of the people. The Igbo's cabinet will be among them. Because no ndị mmadụ ntọala bụ ndị gara aga edesi the symbol of the custodian of his people will be Igbo. Ihe ọzọ m chọrọ ịkụwa bụ mistake ndị mmadụ na-eme. Ọ bụrụ na nna gị chiri echichi ma ọ bụ na nna gị echirọ mana nna gị nwere standing order onye mgbe ọ dị ndụ na mgbe ya nwụrụ ga-ebu na-eje friji unu lie ya mgbe ọ nwụrụ unu nwetara ego ọ na-ama akwamozu dị na ya. Kaba ahụ ka unu mee etu ahụ o si wee kwu. Ọtụtụ famili nọ na ihe mgbu nta nọ na mpịawa azụ
maka ihi na ha emere ya. O nwere ihe a na-akpọ earthbound. O nwere ike ifu onye ya sị na mmadụ nwe onye nwụrụ na lineage ya aka na-afụ ya na-edistọbụ na-emebisi ihe. Ọ maka ihi na ndị mmadụ emere ihe ha kwesịrị ime, onye ahụ wee dị ihe a na-akpọ earthbound. So ịkaba ahụ ọ bụrụ na nna gị sịrị mgbe ya nwụọ na-akwado etu ahụ na eyibie ọ na-ebukwa na friji je friji, biko mee ihe ọ gwara gị. Ghọtara ya? Akwamozu a na-agwa, don't see as burial, last respect, as your own for your own ego, because na nwere ego ndị personality ga-abịa dị afọ ịchọzie ka ime ihe ya own way. No, that last respect is meant for the deceased. Ndị nna gị anwa maọbụ nne gị anwụ na nghọtara ya. Akwamozu ahụ maka ya, ọ bụrụ ọfọgụ nwa dị living. And onye bụ the last respect ị ga-enye onye ahụ ka obi wee ụtọ onye ahụ ụtọ, ka o wee feel o belong, ka o wee nwee ike isonyere ndụ ochie na mmụọ na-eto nkwekọrịta ya na ndị otu esi wee dị. Ịghọtara ya? Mana mgbe iwu na nna gị kwuchara okwu nwee nwụọ, iwe jesi na nke a na ọ ma adịbi fitin na ọya dị nka wee mee ofe keke ya. Ịghọtara ya? Maka na ị mara ihe ị na-eme. Ị nwere ike isi n'ụzọ na-etu a wee mee nna earthbound, maka na nna gị nwere ike ma ya dị na happy, and therefore it will remain rotating around. In some cases, if somewhere the earthbound abido mebisibe ihe iji gosi sign iwe na-ewe. Ịghọtara ya? Ka nke ọrụ ofu story, o nwere ofu story nwere ụfọdụ nwere ike na-ego vidiyo ya ma na ihe o ji wee join ya soja bụ that marching parade a na-eme ụbọchị a na-akwa soja mechaa agbali egbe elu ka ọ fụchara ebe a na-eme nte wee tụọ ya ụtọ wee sị mba na ya agwa soja. O wee dozie onye soja. N'ime ọzọ onye soja nwezie ihe furunu na dipatmentị ebe ọ na-alụ, mmadụ wee jebuo ya allegation na ọmụ ihe gbasara ya, mana o nweghị ihe gbasara ya ọma. E wee dismiss ya na soja, o wee bata wee na-akụ ọta, o wee na-ewuti ya na ihe a ji wee ba soja bụ ka ya sa abụọ meritoriously and ka ya were receive ụdị marching parade ya. Ọ nọ na nwuti ya, consolation niile a na-enye ka ọ forget ihe ya gbasara ihe a yanwa na-efil n'ụwa nke ya ekpome na ihe a bụrụ na ya achieved the earthly purpose of his existence na nghọta nke. Ghọtara ya? Arịrị a ka ọ tụgido before nwụ 2 years o jicha wee nwụ. Mana mgbe ọ bịa nwụcha, ọ bịa na-enye nsogbu na ngwuru ụtụtụ ma na-asị na-afụrụ ebe a na-afụrụ ebe a na-afụrụ ebe a mmegbu na-eyi gasị some family members egwu gosi na ọ dị unhappy, gosi na ọ dị ya na bụ earthbound na ojoro ọnọdụ ebe o kwesịrị ịnọ. Ịghọtara ya? Now maka na ọ na-eme ihe ndị a na mwute, o wee bụrụzie na na-emegidesiri after 2 years e wee nwee enyochara n'etiti ndị amị wee chọpụta ya nwa amadi a na-eburu ya ebubo ụgha, maka na onye ndị so na ndị kpara ya bụ nkata bịazi confess truly na onye dị etu esoro na ọ mara ihe gbasara ya bụ ihe emesi ntị na ana ekwu maka ya. Ndị amị wee dekwasị akwụkwọ ịkpọchi ya gbazie na-restore gị back to soja. Ghọtara ya? Then o wee bụzie na the man anwụgo na mwute. N'ime na ọnwụsịrị ihe eji wee solve that problem bụ na-abịazi wee gwazie ndị amị na onye a na-ekwu maka ya na mgbe agha edisimisiri ya na ọnọdụ na nwutie before ọnwụ last 2 years. So abịazi esizi oke na a ga-enyekwazi the befitting burial a na-enye soja. Abịakwazi bịa merie that marching parade and conscious. Emesi anya pịa ọkwụsị inye nsogbu. Ịghọtara ya? So o nwere ike ihe na-aga mere na family unu nwere ike iwu maka na unu nufuru ntị wee mee ihe asịrị unu eme na. O nwere ndị nọ na mpịawa azụ ya tata, o nwere ndị megidoro otu isi ha maka na ha ga-eme the wrong time. So n'ụbọchị taa ihe ị ga-amụta taa bụ ịmara ihe ahụ onye nọ na ngwuru gị maọbụ nna gị maọbụ nne gị si gị eme ya. Osisi eji ndị ebuje na efere dị ebuje na efere. Ọ gbara etu a wochi wee so n'etu a ka ọ ga-abụ esi wee gbaa ya dị happy ma etu a maka o wetara gị mma. O nwere ihe ịghọtara?
ihe ọzọ m chọrọ ịkọwa tata bụ ihe a na-akpọ alụlụ mmụọ n'ala Igbo. Saịdị ebe nsi bịa bụ n'ala Edo, o nwere ihe anyị na-akpọ alụlụ mmụọ, ma ọ bụ ihe ụlọ na-akpọ n'akụkọ Igbo ebe isi bịa. Alụlụ mmụọ abụọ enwere oge ebere na saịdị ebe nsi bịa, ndị ụka bagharịa na-akpọ ya ije Krismas, mana ghọta ebe ọnụ chọrọ egwu ya, mana ọka ịghọta ihe maka egwu. Alụlụ mmụọ bụ oge ọ na-abụ etu amụọ Eze-Ana Ugochi tubelu, e wee mee invite ndị ọgọ niile, ndị nwa di ana niile mụrụ na be m, ha niile abịa. Nwanne m nwaanyị ọbụla nụrụ di na ntie na ụmụ ya niile ọ mụtara ebe a ga-eso bịa. Ha niile abịa, ha bịa ụbọchị ahụ ha ga-esi nri, ụfọdụ akwa yunifọm, ndị na-ahụ abịa ha kwa yunifọm, asụ ụmụ nwa di ana niile kwa yunifọm, ofu patikula yunifọm. Ha bịa, ihe a na-abịa wụ na nwanne m nwaanyị a na-arụ n'Enugu steeti ya na ndị ụmụ ya ọ mụtara ebe a na di ya awụrụ bịa. Aga a na-arụ n'Imo steeti ha niile abịa, ka a na-arụ ebe ọ bụ nna m n'obodo dị iche niile ezuo. Mgbe ahụ mgbe ndị nna ochie, ụdị mụnwa dịka nna ha ochie ga-ewere ọjị wee gọwa ọfọ ngọzi n'isi ụmụ nwa di ana niile, gọba ọfọ ngọzi n'isi ụmụ nwa di ana niile, kwuo na ọmaka ga-emere ha. Gọba ọfọ oge ọnụ ka get together, oge ụmụ nwa di ana niile ga-eji mara onwe ha in person. Oge ndị Igbo na-eme ihe a bụ oge mmadụ na-ama ebe o si bịa. Nwatakịrị amarụ n'ebe a ka ya mụrụ nwa di ana, nwatakịrị amarụ n'ebe a ka ya so nne wee mụ nwa di ana. Ịghọtara the importance of it? Mana kịta kere akụkọ anyị na-anụ akụkọ ịkọja. Mmadụ nwere ike efu nwoke nwụrụ ụlọ, otu nwoke nwụrụ ụlọ, ọnọdụ na-eme ihere. Gị nwa na-ene m anya, yes, ịma ebe nna gị mụrụ nwa di ana, ịma ọ bụrụ fee n'irisi na o nwere ihe anyị na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. Inimerụ nna ya efi, like nna m bụ enyi obi Ichechukwu nwe ndụ, ọhịa dị mmadụ mgbe ọ dị ndụ. Mgbe ọ dị ndụ, ụbọchị ọ nwụrụ akwasịa ya. Mgbe m batara n'ọdịnala nke mgbe ọ nwụrụ, anọ m n'ụka ya anyị meri mgbe agha. Rute mgbe m batara ọdịnala, nwa si no na mba emerụ nna m ihe a na-emerụ ndị ọzọ, ka nna m wee zuo oke na mmụọ kwari ugwu ya na ọ mụtara odogwu, na ọ mụtara ụmụ kwesịrị na-aga abụrụ ya efi a na-abụrụ ndị mmadụ ndị ọzọ, ndị mụtara nwa. Ugo m etue na mmụọ wee sị na mma abụrụ nna m efi, wee kpọkọ ụmụnna m sị na mma abụrụ nna m efi, kwuo dị eti bute mmụanya na ihe niile zuo m mbọrọ nna m efi. N'ime na mbọrọ nna m efi, o nwere ebe a na-akpọ ụsọ anụ a na-ewu, ndị mmadụ ihe gbasara omenala ma ihe mara ebe a na-akpọ ya ụsọ anụ. Akpọpụta data ụsọ anụ ahụ n'ime efi ahụ, ndị nwe ụsọ anụ ahụ bụ ndị ikwu nne m, my father. Ebe my mother, my father bụ nwa di ana, ebe so nụta nne ya, ebe a ka ebutere ya. Ịghọtago na mmanya sie n ịghọtara ya. Mana kedu ihe ọ dị ụkọ ka eme ma ọ bụrụ na mgbe anwa nna m nwụrụ na m amara ebe nne ya bụ nwa di ana? Ịghọtara ya? Ụmụ ihe niile a ka mmadụ kwesịrị ịma. Mmadụ na-amagodo mmadụ ebe nne bụ nwa di ana. Amagidoro m mara ebe nne mụtado nne m bụ nwa di ana Nnewi, n'Oru Agụ Nnewi. Ịghọtara ya? Ihe m na-achọ ịkọwara ụnụ bụ mmadụ kwesịrị ịma nwanne ya. Tụọ dị kịta, onwe nwa m ọbụla chọrọ ịnụ nwaanyị wee sị na ọ na-achọ ije ụlụ nwaanyị n'Oru Agụ Nnewi, m na-asị ya kere ebe ọ kpọọ afọ ebe ahụ, mara dị shọ na ọ bụrụ na ngwuru a eso nụta nne mụtara nne m. Ịghọtara ya? So mgbe ịnọkọta etu etugete ịmụkọrọ nwere ihe ọrụ ya na enwere ike gị nwa na-ene ma yes, enwere ike ọta ị na-ahụta ihe ya ndị ya bụ
ya dị simple easy bụ ijewere n'ikwu nne nne gị wee gbanwe ofu okenye na-ebe anwa were ọjị wee gụọrụ ụfọ chi ndị ikwu nne nne gị. Ịmụrụ na agwụ a na-arụ arụ na-enwere agwụ ikwu nne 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 agwụ ikwu nne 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 ya agwụso ya mọda lineage agwụso ya fada lineage. Ịmụrụ ọnya ka a na-alụkọta ụbọchị a na-alụ gị abụ ịmara na o nweziri ihe ya wụ asị gị jebe n'ikwu nne gị ga-echeta aja, ma ụfọdụ asị gị jebe n'ikwu nne gị oruo naanị ikwu nne gị iwere ọjị were mma were ihe ofu okenye na-ebe ahụ ya wuru ọjị akpa ekpere ka ọrụ ụfọdụ ndụ kachi dị mmadụ ịmara. Mana ụfọdụ ihe ị na-ata afọ na-awụ sepụta mana dị afọ ihe o nwere ike na gịnwa na-eriri eri ma ọ n'ịnọ mba ofesi ma ọ n'ịnọ ebe dị iche ị nwere ike imewu nka then kedu ihe ọzọ a ga-eme. Another solution bụ ka e wee chụba aja na summon dibịa ma anya ya wụ summon the gods, mmụọ ikwu nne nne gị kpọkọkpọọ ha wee tụọrọ ha aja ka Chidimma dịrị gị. Mana ịchụ aja a ga-eweta gị ego karịa ka ọ ga-ewe gị na ọ bụrụ na ị maara ebe nne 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 gị ha iru ebe anyị gbere ọjị gwara ụkwụ wee jee iru ebe anyị kene panabịa ka mmadụ ka unu mere banakwana ọjị wụta na mmanya na ọka ịgọrọ m ọfọ ka Chidimma dịrị m iwụta anya ihe ọma ihe iji maka ya bịa maka etu a ọsị nwa m nwanọrọ ka ngọrọ ọfọ ọma m nwa wee zara ngọchọrọ ọfọ ite gị nzu na egede gị ite n'ụkwụ n'aka ya dịrị gị mma kwubiere okwu. You need blessing, maternal blessing. Some need paternal blessing. You got that? Mana na-ege mere gịnị na-eriri eri dịchazie gị eri mara aka nri na aka ebe ihe na-eme na ncha mere Igbo. Ndị Igbo na tama nọ na anyị bụ agbụrụ na-agụkọ nso, anyị bụ agbụrụ na-agụkọ ezi na ụlọ, anyị bụ agbụrụ na-emekọta ikwu na ibe. Mana gịnị mere anyị nche a mere Igbo? Ụfọdụ ahụfụ ndị mmadụ na-atata ahụ maka na ha hụdoro ụfọdụ na-eje ọhụrụ ya Lagos olu ebe anyị na relative ara anyị alụmere maka ịtarị ụta ọmakwa example eto a nkịta amadogo m na-enwere mgbe ikwu na side St. John's Igbo uru agụ Nnewi. Mana ụmụaka nkịta nwere ike ma ha mana ihe onye asị na mbụ onye ọdịpụta ya sị na ya onye asị na ya bụ onye Nnewi ọ na-ayịbakwana ọ na-abụrụ ọsị nwe kwurusi nwe blood relation. Ịghọtara ya? Ụmụ ihe niile a na-emesi ọ na-enye nsogbu maka ndị na-asị na nwere ihe o mere ihe onye eriri front and back ka m gwara o nwere obodo a na-akpọ ka mma atụ maka ndị bụ ndị Oraifite na-ege ụmụ followers. O nwere ndị a na-akpọ ndị isi ngwu as a village na Oraifite. Ndị isi ngwu adịghị anụ nwa line. The reason bụ na isi ngwu niile nwere ofu mmụọ ugwu isi ngwu. Ofu mmụọ jikọrọ ha mere na ihe ọpụta bụ na ha nwere one deity from the one source. Therefore, na mmụọ jikọrọ ha, therefore ha ma nnukwu nwa. Ofu ndị eriri eri all long time history adọ mkpocha adọkwana mgbanwe. Ofu ndị eriri eri ndị na Pentikọstal ndị ụka ọbịa ndị ụka eriri eri wee sị gị na ekere ihe a na-akọ n'ihe a na nwa ya nwoke na nwa ya nwaanyị ndị a nke ndị a famili nke a na-ejebe ụka ndị eriri eri nke ndị a na-eje ụka ndị eriri eri ha wee keji na nwa ha nwaanyị dị ruo taa over how many years no shine ihe ọjọọ na-ata amụ mana ọ ndị sị ga ama aka ya bụ ọdịnala ọdịnala ịmakwana be anyị lesi ụmụ onye ogbe Ezumere na Oraifite. Ogbe Ezumere na Oraifite that is Ezumere as a whole na-anụkọ onwe ha maka na ha dị efe ofu mmụọ. Ịghọtara ya? Ihe mmadụ karịrị ya. N'ụbọchị tata ekwubie m okwu n'isi ndị niile nọ n'ihe mgbu
ndị niile a na-emegbu emegbu, ndị niile a na-anara oke ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ka oke ha niile a na-anara ha be restored n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile a gbara ụchụ mmụọ na ụchụ mmadụ asị nke ụchụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile ekere agbụ mmụọ na agbụ mmadụ, let everything be loosened n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị otu na-eso otu mmụọ na otu mmadụ asị ka asa ahụ ụchụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile nọ mba ofesi, nọ mba dị iche iche 10, 15, 20 years enwere ihe a nọpụtara n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu na unu ga-ebido na mba unu ga-ebido kwụba ụgwọ na agbarụcha ka elefant erie ka ọkụkọ na ọ ga-akwụsị. O nwere onye eji ụgwọ anya ereliziri ezigbo ego, o ejighị ụgwọ and ụgwọ ejighị dịka asị na-esi iziri ego. Ekwubie m okwu bido taa were 48 hours a ga-erelizi that money n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu si na ezughị oke viewers and followers all over the world can never be a hindrance from receiving this blessing n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, gabanụ na-agagharị n'Igbo, gabanụ oru gaba Igbo, ga-atụwanụ ndị mmadụ na-agbụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ka ihe ọhụrụ bido mewekwa na ndụ ndị mmadụ. Ka arụcha ka elefant erie ka ọkụkọ ka ọ kwụsị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe na-asị nka agbụ niile ekere ya nwa mgbere n'orugo ọtụtụ. Ka ihe ọma niile mere n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike ide si n'aka ya bịa, ya gazie n'ọfọ.